agba nke abụọ nke otu onye ntorobịa aka ọlụ abụọ 1U2 scale nke gọọmenti steeti a ga-amalite mgbe na-agaghị ete aka. Gọvanọ Anambra steeti bụ ọkammụta Chukwuma Soludo mere ka amata nke a n'okwu mmalite ya na agba nke 2024 batch S-Train 2 orientation course maka ndị dị otu afọ ejere ala nna ha ozi zitere na Anambra steeti bụ nke mere na Nnamdi Azikiwe NYSC Unity Permanent Orientation Camp ụmụawụlụ mba akwụkwọ kansụl ime obodo Ọka South. Njideka Okoye bụ onye ọrụ anyị gara weweta akụkọ a n'uju. Udo nke onye kọmishọna na-ahụ maka ndị ntorobịa Maazị Patrick Aghamba nọchitere anya ya kọwara na ọchịchị ya bụ nnọọ nke jupụtara na ndị ntorobịa nke mere na ịmụ aka ọlụ bụ nnọọ isi sekpụ ntị nye gọọmenti ya ma na-ewubekwa ndị ntorobịa na mpaghara okpuru ọchịchị 21 nke steeti a tinyekwara ihe ndị ọzọ ọchịchị ya wubere iji wee zụlite ndị mmadụ nke ọma. Ọ gbara ndị a ga-eji otu afọ fee ala nna ha ume ma yọọ ha ka ha nwee ezi mmekọrịta n'etiti ndị ime obodo dị iche iche ha ga-anọ wee jee ozi ha, karịsịa ndị ntorobịa mụrụ ezi ihe dị n'ime ha ma kụzikwara ha nke dị n'ime ha onwe ha. Gọvanọ Soludo kenere ha ma kwee ha nkwa nchekwaba zuru oke ma kọwaa na ọchịchị ya ga-aga n'iru ịhụ maka ọdịmma ha iji mee na ha ga-eje ozi ha nke ọma na ebe ọbụla etinyere ha. O tokwara ndị nnekọta nke NYSC ya nakwa onye steeti coordinator Oriakụ Blessing Iruma n'ihi ọrụ dị ukwuu pụrụ iche ha na-arụ. N'okwu nke ya ka onye isi oche NYSC Governing Board nakwa kọmishọna na-ahụ maka ndị ntorobịa Maazị Patrick Aghamba bụ onye nabatara ndị a ga-eji otu afọ fee ala nna ha kọwara na Anambra steeti nwere nnọọ ezi atụmatụ ịchịkọba asọmpi egwuregwu bọọlụ nye ndị a n'ime ọzụzụ izuụka ịtọ a ga-enye ha. Onye isi oche Anambra State Association of Town Union Asatu nke ngalaba ndị ntorobịa Maazị Ken Okoli bụ nnọọ onye nọchitere anya kọmishọna Aghamba bụ onye kwuru na ya bụ asọmpi bụ nnọọ nke gbadoro ụkwụ n'iji wee chọpụta ndị ọkachamara n'ihe gbasara egwuregwu bọọlụ n'etiti ndị a ga-eji otu afọ fee ala nna ha. N'okwu ya ka onye nnekọta nke NYSC na steeti a Oriakụ Iruma kọwara na mgbakọta ọnụọgụgụ 1,702 bụ ndị a ezitere iji otu afọ fee ala nna ha na Anambra steeti. Ọ kọwara ndị nke a dịka ndị pụrụ iche n'ihi na ha ji nnọọ ngwa ngwa wee na-amụta ma na-enwekwa ido anya n'ihe gbasara ije ozi dị na ya bụ gburugburu. Site na ụmụawụlụ mba ukwu, Njideka Okoye maka akụkọ ụwa ABS.